Number one, ndị Igbo egburu ejima. Agwala m gị the other time, ndị Igbo egburu ejima. Onye na-asị gị na Igbo gburu ejima, nyegwuo n'obodo ya egburu ejima. Nyegwuo n'obodo ya, nyegwuo pe Igbo. Unu ejeneralize na ọ bụ n'obodo gị gburu ejima, single handedly kwue n'obodo gị na ba gburu ejima. Kedu ihe mmini by then? Akọwala gị the other time, gba gị sị gị na ọ da abụ onye mụ ejima. Ụmụ ikolobịa akụ egwu ama egwu n'obodo si na Adaku mụrụ ejima ka ijebe bịa na Adaku mụrụ ejima emebe zogbu enyi mba enyi abata ejide Adaku akpụrụ ejima eje gbuo asị. O nwere ebe o mere na Igbo. O nwere ebe o mere na Igbo. Kọwalụ mụ na mama nnukwu gị mụrụ ejima o mebie ifele na ọ mụrụ ejima. Okulu ejima ya jee gbuo nke a dị iche. Igbo onye Igbo. Igbo onye Igbo. No nwere alụsị ọbụla amali iwu na onye mụ ejima si gbuo. Ọ dị nwere obodo ọ dị. Ọ bụza na ọ dị n'obodo gị na ọ dịrọ n'obodo m. It's a propaganda against your ancestor. Obodo asị gị na Melisenso kwụsịrị ogbugbu ejima. The history gbara gị na Melisenso kwụsịrị ogbugbu ejima na Kalaba. Na Kalaba. Ndị Kalaba jeze eze ọba onwebe na nke a. Ekwuro n'Igbo. Of which obodo ndị Kalaba sị na-asị. Obodo ndị Kalaba sị na ibe Melisenso kwụsịrị bụ na ọ nwere alụsị NF a na-akpọ ejima. Na ọ bụrụ ogbugbu ejima, obodo ndị Kalaba na-ekwu nke a gbasara. Ọ gbasara, basị na ba bụrụ ndị Igbo, ọ gbasara. So anyị nwa bụ ndị Igbo, o nwere ebe anyị gburu ejima. Anybody na-agba gị because n'ihe a bụ ihe izi ahụ agba gị. Ewu na sị gị go back to your root kunu je gburu ejima. O nwere ebe ndị Igbo gburu ejima. Ọ bụ na onye na-agba gị na nna ya gburu ejima, nyetuo nna ya aba. Kwasị na nna ya gburu ejima. Na ndị Igbo egburu ejima. Ọ bụrụ na nke nwa na-ekwu si n'obodo gị gburu ejima, obodo m egburu. Obodo m egburu. Simple and short. My village did not kill any twins. I knew ejima. Onye ọbụla gburu ejima bụ ifele na emi ojila aka je gbue. Obodo m nwere mbọsị gbara m ọdụ ikọlụ n'Igbo. Janala mmadụ nwe ya je gbue asị. Mgbe ahụ asị na onye mụ ejima ifele emebie maka aka onye ọnụ. Na ọ na-amụ nwa ka ewu. Okulu ofu kupu asị na ofu. Na ozugbo amụli ekupu ofu. Ikezi okulu ya je kunye ndị ikwu nne ya. Bobo okulu je kunye ofu ya na amụrụ nwa. Bobo okulu je gbue nya amazi. Okulu je gbue nya amazi. Ofu ka ọ na-ekupu. Ka ndị gbada da mụrụ anya mụ na nwunye mụrụ ejima maọbụ na nya mụrụ ejima. Onwere bụ onye mụrụ ejima emele nzogbu enyi mba enyi je kulu nwa ya je gbue. Ọ bụ na o nwere ebe ọ bụ na o mere na village unu. You dey proud enough comment yesu na o mere na be unu. Comment yesu na egburu ejima na be unu. Ka anyị ma na be unu ka egburu. Ije generalize na eto ndị Igbo. Ije generalize na to the ancestors. Ndị gburu ejima bụ heartless people. So stop generalizing it. It's about propaganda against your enemy, against your ancestors. You believe when you believe it. You believe that. Okay, ụmụnne m na anụgo ife mmiri enwere ọkara akwụkwụrụ ebe a kpọtụ ka a dịtụ obere ihe n'ihe okwuru because eso m na ndị ya ahụpụta ebe a na-agbaghị datụ na nwere ife a na ịnụ na-akọ ji wee bụ ejima egburu ejima ife afọ bụ ọ bụrụ na o mere exist na family gị wete nọ na family gị. I have seen many people ga-abụ pụta ọsị gị were wezuga ndị ọcha na ndị Igbo karịa n'aka na-eme nke abụọ ọtọ ewezuga ndị ọcha na ndị Igbo karịa na-ekwu ma ejima na ancestors ndị Igbo mere barbaric things, you know, ife anyị ha committed ha karịa ikwucha ya jụọ gị si gị papa gị o nwere any of your ancestors gburu ejima ọwara ọsọ. Onye ọbụla pụtara na-agwa gị na papa ndị Igbo gburu nya ancestors ndị Igbo gburu ejima na ọ bụrụ tradition and culture ndị Igbo dat na mgbe gboo na a na-egbu ejima, jụọ ya papa ya ogburu ejima ifu na ọ ya alachapụ ọsọ. Do you understand me? Ọ nọ ka ịpụta kịta na-asị dat na ndị Igbo na-ezukwu ohi kpata because na enwere 1 or 2 or 3 individual na society na-ezu ori. Ịghọtara na ife a na-agwa gị na ife a na bụ na afọ sisi na-anụ na egbu ejima na obodo isi onwe family nụrụ n'obodo afọ na omenala culture ya n'Igbo
tradition anyị Igbo na o nwere ndị na-agagharị na-achọ ebe amụrụ ejima na anụkwala a na-amụ ejima na ọfọ nwara abịa buru ejima afụ jee tụfuo. Do you understand what I'm saying? Now ịpụtazie na-ekwu okwu adịrọ verifiable, ikwuchazie ya ajụwa gị nna nna gị gburu ejima, ịgbaba ọsọ. Ị chọrọ ya accept na papa gị gburu ejima, mana ị chọrọ igeneralize that na omenala ndị Igbo na tradition and culture ndị Igbo na ọ dị n'iwu na amụkwala ejima na a ga-egbu ya. Egburu ejima na be unu. Gị nwa bụ onye Anambra steeti, village gị, town gị. Gị nwa bụ onye Enugu steeti, village gị, town gị. Gị nwa bụ onye Imo, onye Abịa, village gị na town gị, family gị, ejima amụrụ ebe afọ egburu ya. Ọ ka dịkwa na history today na ekwuru okwu side Calabar according to ihe ma mmiri nwere na-ekwu, ọ dịkwa na history. Do you understand what I'm saying? Oge ọbụla unu na-ebugharị propaganda because of ịchọrọ igorify ndị ọcha. Etu ahụ ji ahụ ịpụta kịta esi na Mongo Park discover River Niger. Etu a kịta ọ ya abụ onye amara asụ English si adatị na ọmala na ọ dịrị intelligent. No, onwere wisdom no onwere knowledge because of another man's language. Do you understand me? You need to advocate that na ndị Igbo gburu ejima na ndị ọcha kwụsịrị ndị Igbo igbuzi ejima. Ana m ajụ gị, ọ bụrụ na be unu na family unu na o nwere ejima amụrụ na family unu wee gbuo ya, anụrụ omenala ndị Igbo, say it on the comment section. Kwuo obodo dị ya, kwuo village ọ, anyị ga-abịa mee the investigation. Do you understand me? Unu stop all this propaganda unu na-ebu akpagharị. Ekenekwe m na ụmụnne m, cheta that is na-ekwu that na ndị ancestors Igbo gburu ejima. Papa gị, onye mụtara papa gị, onye mụtara mama gị, onye mụtara mama gị o gburu ejima. Ikwetekwala na afa gburu ejima, Igbo anyị obodo dị ife ahụ. Emesịa.